akpa mgbe ọbụla iburu akpa na-aga ihe ike nsef na-ebu adịdị mgbe ọbụla iburu akpa ahụghị nke ịgbaga ọsọ iburu ọkada iburu ihe ka ibu ga-eji sef nwe obu eleji ebe ị gaga ebe m ji ọsọ agajigo ọwụ na ọ right go ịgba m road question asị m ka mara na ịma chief anyị na ka mara n'ebe ị gaga thank you as chief ọnụ ịmakwa n'ebe m gaga otu agaje m Jakarta ị na-amadị ebe ọ nọ na Indonesia ọ ebe m gaga agaje m Jakarta jeli yesu yesu Jakarta ka anyị gaga enwedị so otu akpụ m chief echiri ya traditional ruler ya chief traditional ruler ọwụla echiri kwesịrị ịgafe ahụgo amarasị iwu chief ọwụdụ chief gafee na-echi nke chief echi osi chief kwesịrị chief gafee ihe niile oyi na ahụ nwe ma ọnụ mmiri okwu ya ihe niile adị traditional ndụ ọka m ji ọwa ọka traditional akị mgbeke traditional okpu ntanimo ngafe ụda eleghị anya amarasị yes onye ahụ traditional ruler na wụ traditional native chief ọwụrụ chief gafee na-echi chief mba chief kwesịrị ọ gafee ya hụ ya amara na ọ chief agaje m Jakarta nyaahụ ka Sunday ọpụta Sunday na-akọ ọha akpụ ọwụdụ Sunday kwe Sunday ụmụchukwu ọha akpụ Sunday ka mmanya nwụrụ onye dịpere ya na Jenụwarị onye ọcha amụma mmiri ilu asị aragbọgbugbu enu na agbụfara sị na o mere bende nya o mere yesterday was in bende mana a na-ele anya so mmiri zoro too much mmiri dị azụ ozo ndị aircraft enwere ụgbọelu gaje Jakarta ya asị na taa wee sufis ya ndị niile wụ ndị chief gburu ọkpịrị ụta ka o si họsụrụ anyị na ọnụmara ebe na ala ekwe hụrụ m nọsiri anya ndị ekwe ndị ọha akpụkwanụ ahịa ọkụkọ male ikwetọ arị ha ahụrụ reduce fees ihe gaji ihe mbe ele anyị hotel nga ihe agaji ije mee anyị gara ngụ wụta ihe mbụ nga awụ mmiri badik awụ batide ọ na-akpa ya batide elu obe bụrụ mmiri onye ọwa bat ya wee ịsa ka ị na-amadị English ị gara skul na ịgbajiri chọk batide onye ọla mege batide ewe esi ya mụrụ ya kwụọ ya asịrị ya batide ihe mmiri badik ka m bụ ihe badik wọta mmiri ọma mmiri na-enye ndụ ngarị ha na-ebuta m nwere mmiri badik ụtọ anyị mee ebe anyị sa ya ahụ ya nwụrụ ebe na-alụ owuru onye ọbụla emege batide ọ mmiri badik ka na-eji eme onye ọga ebe anyị gajiri ihe ụta so ya bịa were ya agaje m ihe m gaji ihe ụgbọala Indonesia onye ọbụla jiri ga-esi gasị ya lekwe chifu Imo ya lekwe m na anọ m Indonesia maka Sọnị iwu nwoke obiọma esi mma Sọnị nwụrụ esi nne ya nwụrụ akwa mbere asa akwa mmanụ akwa ha kpọta onye nwụrụ anwụ nwaanyị ma na-ekwurịta bịa mere m ọjị nwaanyị hụ bụjire m n'anya otu hụfee m ofe otu o si hụ m n'anya ka dị ya Floris ọ na-ahụ adịa nwaanyị Floris obikwana m saịdị ele ahịa ebe ndị na Marine na Lagos ebe otu obikwana adịa nwaanyị ụmụ ya niile were m ote dịka nna ha nọdụ ha jizi mere nna m hụrụ chifu Imo nna ha na-amụ m ka nwa Sunday gịrịgịrị ya akpọ m Adanya gịrịgịrị ya akpọ m ụmụnne niile oche ka ha na-akpọ mkpọmkpọ akpọgbuo ha buru ha onwe m nsị m bụ otu omegi ihe taa m ga-anọ ngwa garị ka despite that obi adịdị m mma mana mgbe ozugbo kpọrọ m na fon sị m na ọ batide ya m lekwana anya Vadik nwere mmiri m gaa na kọmpanị Vadik buru mmiri obi atọ m ebe ka m onye ọbụla jiri goda si ya agaje m Jakarta na nke Sọnị nwa agaje m Jakarta gị sụ Sọnị birthday agaje m Jakarta o n'ihe Sọnị nwa onye jiri ese m gwa ya agawala m Jakarta onye jiri ese m gwa ya agawala m ihe onye ugwu Awụsa onye jiri ese m ya aṅụala m Jakarta ọ wuri m ga-agụ na ngara ngwa ụda ana m esokwa na gị gawa na Jakarta
ana m eso gị ugbu ahụ ka anyị gawazanụ Jakarta. Mụ na gị anyị gawa iso m aga je Jakarta. ehe Ndị mbụ gara Jakarta metekwa gị hotel jaa gị hotel Jakarta gị isi otu ngwara na-agbanụ. Ele ka nkwa m esiri gị esisi. kpọtara nke n'obodo a mgbe ọbụla anyị ma onye mege bado onye mege bere ọ gị maka na Ọ bụ ka na-akpọ esiri ya esi ma ọ gatara onye ụwa ihe mbụ onye na-eji obiọma aga ihe adị m eri okenye nga iventị ndị mmadụ adị m eri jisi onwe m ori ngara otu ihe ngaga Jakarta lụba one crate m ma ezo olile ma adị m aṅụ too much awụdị nwana ga-agụ na nwa 2 bottle ya bọtụlụ na ngara ugbe nye ha na m just one crate nwe ha na one crate otu ya delo ma ebutere m nri ha na 2 plate ndị ekeri ka adị m eri too much awụdị m onye ga-aga m dọwa afọ ihe ebutere nri m ekpebibizi onwe adị m eri okenye nri ha na 2 plate ozo olile m 2 plate n'ụkwa ote m ga-aga Jakarta n'ụgba ihe niile m ga na-eri ọnwụ ihe akwara akasị mkpanụ nwunye ya onye ọcha ọ bụ ihe ejiri bịa ahụ m ihe ọbụla a ga-aga asụkpọwa chief m maka sa ama na ọwụdị onye oke ọwụdị m adịghị m too expense adịghị m expense ịghọtago ọwụdị m onye na-emefuru mma na oke ego ya bụ adịghị m too expense adịghịkwa m expense 1.5 plate of rice ezokwere ihe mere na mụ na anyị gawatanụ na ọwụkwụ ka anyị ji aga ka eze ihe mere ana m na-akpọrọ gị eze akpọrọ gị awụdị esi gị esi m na-ewe eze ụwa eze nkatị pụọ ma mechie ndị pozishọn adị ndị ifom n'ụzọ fọchiri m ego maka anya ochie na ọgụ n'ime akpọrọ gị lazy boy gị na-aga hụ gị na-elezi adị around ị na-emegwa m gị isi ụzọ nta na uche akpọrọ gị pụọ m fọchiri m ego m ji aga je Jakarta ngwa pụọ mechie ndị direction ngwa gaa taa atọ ụgha eze bịa ị na-agakwa Jakarta ndị mbọ gara Jakarta were kwe Jakarta hotel ji agbado gị isi otu nga Indonesia m ụzọ esi aga ịma aircraft gaje Indonesia sosoliso m ga-aba agụda agaba Indonesia ịma nga na land ịma aircraft Indonesia ebe ọ nọ akpọrọ m oku mbịa ihe ka ụlọ ahụkwana m n'ụzọ na-enwere m anya ọkụ na-enwere m high BP ya bụ na-enwere m anya ọkụ ele ha nụgara eji na-enwere m anya ọkụ n'obodo na-enwere m high BP ọ gbasara ọnụ onye kpọrọ m okwu wụ Sọni wee oke enyi m nwoke werele m dịka nna ihe m wụ n'ọdụ ụgbọawo nna Sọni ka m mụ hụ ha niile wee to ka ha na-akpọ m nna chief m gburekwana ha otu echiga ha n'obi kụrụ ha dịka nwa nne ya ejikwana bịa sị lecha ebe ọ ga-elu ụwa ya su mba ka ya bụzoro ole nwa nwoke ụwa nne ya elu oche esi n'afọ onye oche oche elopụta ụwa nwaanyị agbacha m nwaanyị tara ahụhụ taga ahụhụ na ọta azụ ụmụ ya nwụchuo na-erughị eru mana Chineke ebe ọbụla ọ na-ama m na ọ nọ n'aka anyị nke ọbụla ọ nọ sasị m ka mkpụrụ obi ya na nke ndị niile pụrụ gara aga che na ebere nke Chukwu ka mkpụrụ obi anyị niile zuru ike na ndụ nwanne m nye m gaji ụgbọ Jakarta ngarụda m so Sọni mmiri badik na nri oke nne ego batide bat ọ ga-ewechi asa gara batide ọhịa ọwụ happy birthday Sọni oke nwa Sọni Jakarta ọ pụta ihu nga okpu enye anya ote ya gụzuru oche nwa rọngụ bọị ọma na-enwebeghị ihe ọma ya nwa dịbụ ọhụrụ na-agbabeghị na-emebeghị ochi ya wụ rọngụ bọị nwa dịbe m enough ya wụ rọngụ bọị nwa ogbede nwa ya wụ rọngụ bọị ka ndị nna nwa dị skuul amami ị na-agakwa Jakarta akparakwarịrị n'ụkwụ blanga food ndị odebe m gaji na ya akwụsịdị m ihe agabala m Jakarta Jesu Sọni agabala m Jakarta ihe m ga-aga ma ngoro gị gwanụ Sọni o agabala m Jakarta o na ke Sọni nwa onye jiri ese m si ya agabala m Jakarta Chief Imo onye jiri ese m ya agabala Jakarta next week ka m ga-elu ekele unu nke ọ dị ukwuu maka na asị ekele onye akịdị na nke ọ gwọrọ ọgwọ ya agwọta ọzọ ekelela m unu nke ọ dị ukwuu maka nkwado nke unu nyere anyị na-ekelekwa unu maka nkwado nke unu ga-enye anyị mgbe ọ dị n'iru ya bụ anyị na-ayọ unu ụzọ ọbụla ọ ga-abụ ị nwere ike ijinye aka ịfụ na ozi ọma anyị na-eweta na anyị gara n'ihu ịdị na-emepụta ya biko anyị na-ayọ gị nke kpọọ anyị n'ekwentị ịkpọghara m n'ekwentị ile anya na skrin na akwa ịhụ na ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number direct number gị kpọghara ya is either I pick it or my PA will pick the number ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme biko obi alụla gị mmiri asụla ngọngọ enwe n'aka chịchịchị enwe n'aka mgbakijide mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị because anyị nwere a lot of things to give to you anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị ụkwanụ di lụrụ ya
na maintenance asọghị ya bụ mma nwaanyị. So biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu, enwe nkwado ọbụla ị ga-enye nwa anyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achụ ịba, na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anukute, Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-ewepụtara unu ihe nkiri. Anyị na-asị ka amara Chineke ka udo ya chịa n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi. Afọ a ga-amara anyị mma karịa afọ ndị ke gara aga, and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma. Ụmụ Igbo niile n'obodo oyibo, anyị na-ekele unu nke ọ dị ukwuu, na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị.